mmiri aka o. Ofu anyị tọrọ pụta mmiri aka. Ọcha anyị mecha mbọ tofuo rọba wepụta mmiri. Ọmọsị. Chukwu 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 kekere enu kene awara ebe ọ bụla ebe ahụ. Akpọkwa ụmụ Chiwa, akpọkwa Chiwa nwoke nwaanyị nọ n'egwu a tata. A sị m na ya amago nzu mana a sị na ịma nzu anaghị agwụ agwụ. Ka ya mgbe ọbụla anyị zụkọtara ya na-ama nzu ka o wee na-ezi anyị ụzọ. Maka ọmama anaghị amacha. Otu a ka ọ dị. Ihe eji asị ọ na-eme meburu bụ nke ị na-emedu mma. Ebe nke azụ masị gị lapụ ya. Ebe ọ bụla ọ bụ na mmụọ na-akpa nzu ha gwa ana m asị unu unu maka nsị alụ na mmụọ ọbụla ma na ọ macha nzu na ọ ma nsị anyị mezi ya ana m asị ụchụ gbakwa gị mgbe a na-eke nzu a. Mmụọ ma na ọ macha nzu ozi anyị ụzọ ana m asị gị na-ekwe nzu ekwe nzu na afọ ekwe nzu na nkwọ ekwe nzu na eke ndị ichie ndị mbụ ndị egede ndị na-echiri aka ọfọ jike egbo gboo n'ezi onu mere emeka bụ ndị anyị na-echeta ọnụ ụwa ha na m asị na ekwe nzu bịa malụ ndị nke ji nsị na aja wee gbuo onwe ha na m asị unu anyị akwana unu n'ugwu ebe a na-ama nzu Otu a ka ọ dị. Ka a gwara m unu na anyị ejiri unu ọfọ a n'aka ike ọfọ okorobịa na-anụ ọkụ n'aka maka ọgbara ọkụ ka eji eme ya na ngodo taa na onwego history. Anyị na-asị unu udo unu ndị nke mmadụ ha ga-esi anyị wee zie udo mgbe anyị na-ekpe ekpere ekpere a na-agazi. Oke nwa anyị bịara ebe a taata anyị na-alụ bụ ngọzi. Ekpere ịkpọta ọgwụ o ji egbu ibe. Isi ọjụ eji mara ugbo bụ agọcha ọfụ etu a ama aka nzu na ana tee n'ilu onye ahụ eburu ebube wee naba. Ọgwụ aka mekwa egbo ka a ka na-eme taata. Maka ana m asị m ga-eweta eweta tinye tinye na nke ndobe egbo ana m asị ọfọ gbuo m. Mana ọkwanụ nke ahụ siri na a na-emebu gboo ka m na-eme kama ebe e mere ya ghọọ ọhịa mmezi ya ghọọ mbara mbara ga-adịkwa n'ụzọ ndụ m. Wee furu ihe ọma wee si na ihe ọma dị ya mma ihe ọma na ubi ya.